Otuto dịrị Jesu. Tata bụ ụka nke anọ n'oge ncheta ahụhụ Kristi, afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe ọbụla ha nọ na anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata Celestine na Fidelia Njoku na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-ayọkwa ngọzi na amara ya. Tata ha na-eme mmemme ọgụ arọ na 18 ha ji wee bụrụ di na nwunye, wee na-ekenekwa Chineke n'ụzọ pụrụ iche, na-ayọkwa amara ya, ngọzi ya na odudu ya n'isi nwa ha nwoke, onye nke Chineke tubere ugo mmụta medical doctor. Frank na Louise Okoye na-enye Chineke ekene, na-ayọkwa amara ya, ngọzi ya na odudu ya n'isi ezinụlọ ha niile, wee na-ekenekwa Chineke n'ụzọ pụrụ iche ka ha si wee jee njem wee nata na-enweghị nsogbu. Emma na Ngozi Ofiabulu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Chid Ogalue. Kalista Eze Okoye na-ayọ maka mkpụrụ obi Ngozi Obika, Agata Amadikwa, Innocent Eze Okoye na Marcelina Eze Okoye. Oke mere na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Veronica mere. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bịanụ n'ụlọ nsọ ka anyị jee too ya, ka anyị tonu Chukwu, ka anyị jee too ya, ka anyị tonu Chukwu anyị, ka anyị jee too ya, onye kere ụwa niile, ka anyị jee too ya. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile, dịrịkwara gị. Ụmụnne na Kristi, anyị agbakọgo maka ụka nke anọ n'oge Easter nke anyị nọ n'ime ya, Easter season. Agbapụtagoro anyị ndị na-anyị ekpere anyị n'ụzọ pụrụ iche na-eme Eucharistia tata, ngwa ka anyị tie ezigbo mba anyị ndị ọzọ, ka anyị were ebumnuche anyị niile wee chee n'iru Chineke, na-arịọ ya ngọzi ya, nchekwaba ya na odudu ya na ndụ anyị oge niile. iji kwado onwe anyị nke ọma
maka nnukwu emume nke Eucharistia ka anyị cheta na anyị ncha bụ ndị mmehie, ka anyị yọọ na ebere nke Chineke, mgbaghara ya na nchekwaba ya. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọrọ ele ụgha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye dị n'aka nri nna na-ayọtara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị mmadụ, dị ihe ha na-asọtụkwu. Anyị toge, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị sekpụrụ gị, anyị doo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sebụrụ Chukwu, eze nke eluigwe, Chukwu na dike niile, Chukwu na dike niile. Onye nwe anyị Jesu Kristi, sọtụ nwa nke Chineke mụrụ, onwe n'anya Chukwu, nwa atụrụ Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, na-ekpochapụ njọ n'ọrụ rere anyị, na-ekpochapụ njọ. Mere anyị ebere, n'ihi na sọ gị dị asọ, sọsọ gị bụ dị nwenụ. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ Jesu Kristi, kachasị dị elu, nyere m nsọ n'ebube Chukwu Nna. Amen. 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 ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, nna dị ebighị ebi, biko dubata anyị n'iso keta oke na aṅụrị nke eluigwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị, were umeala rute n'ebe ahụ onye nche atụrụ burugoro anyị ụzọ, were ike ya wee banye. Sị na dịgwo na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen.
ewetara n'ọrụ ndị ozi. Ma Pita, ebe o jupụtara na mmụọ nsọ, ọ sịrị ha, ndị isi ala, ndị okenye, dịka onye ahụ zuru oke, Jesu bụ onye ahụ akwụkwọ nsọ na-ekwu maka ya sị, nkume nke unu bụ ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ahụ. O nweghị onye ọzọ pụrụ ịzọpụta anyị, n'ihi na ọ dịghị aha ọzọ dị n'okpuru eluigwe nke Chineke nyere ụmụ mmadụ a ga-eji azọpụta anyị karịa aha Jesu. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Aleluya! Keleenụ Onyenwe anyị n'ihi na ọ dị mma, maka na ebere ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ ka mma ịgbaba n'ibe Onyenwe anyị karịa ịtụkwasị obi na mmadụ. Ọ ka mma ịgbaba n'ime Onyenwe anyị karịa ịtụkwasị obi na ndị ọchịchị. Aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Aga m ekele gị n'ihi na ị zara m oku. Ị bụ onye nzọpụta m. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa ugbu a. Ihe a bụ aka ọrụ nke Onyenwe anyị, ma ọ bụkwa ihe ịtụnanya n'ebe anyị nọ. Aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Ngọzi dịrị onye bịara n'aha Onyenwe anyị. Anyị si n'ụlọ Onyenwe anyị na-agọzi gị. Aga m ekele gị n'ihi na ị zara m oku. Ị bụkwa onye nzọpụta m. Keleenụ Onyenwe anyị n'ihi na ọ dị mma. Obiọma ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Jọn ndị Asọ dere. Leenụ ụdị ịhụnanya nke Chineke Nna nwere n'ebe anyị nọ. Ọ
ọ bụ oke ịhụnanya nke mere ka a kpọọ anyị ụmụ Chineke, anyị wee bụrụ ya n'ezie. Ma otu ọ dị, n'ihi na ụwa amaghị Chineke, ụwa amakwaghị anyị. Ndị enyi m ọma, ugbu a anyị aghọọla ụmụ Chineke. Emebeghị ka ihe anyị ga-abụ n'ọdịnihu pụta ìhè, ma anyị maara nke ọma na mgbe ọbụla Chineke ga-eme ka Kristi pụta ìhè, anyị ga-adị ka ya, n'ihi na anyị ga-ahụ ya dị ka ọ dị kpọmkwem. Okwu nke oseburu ụwa. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị kwuru sị, o kwuru sị, abụ m ezigbo onye nche atụrụ, amara m atụrụ m, atụrụ m makwara m. Aleluya, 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 Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara gị. n'ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Otito dịrị gị, dị nwe n'anyị. Jesu kwuru sị, mụ onwe m bụ ezi onye ọzụzụ atụrụ. Ezi onye ọzụzụ atụrụ na-atọgbọ ndụ ya n'ihi atụrụ ya, ma onye ọrụ egolo ego adịghị elezi atụrụ ya anya. Ọ hụ nkịta ọhịa ka ọ na-abịa, ọ na-agbapụ ọsọ hapụ atụrụ ahụ ka nkịta ọhịa buru ha ma ọ bụ chụsasịa ha. Ọ gbọghị atụrụ ahụ ihe n'ihi na ọ bụ onye ọrụ egolo ego. Mụ onwe m bụ ezi onye ọzụzụ atụrụ. Amaara m atụrụ m makwara m, dị ka nna m si mara m, mụ onwe m amarakwa nna. Etu a ka m si mara atụrụ m. Ana m atọgbọkwa ndụ m n'ihi atụrụ m. Enwekwara m ọtụtụ atụrụ ọzọ ndị na-anọghị n'ime ogige atụrụ nke a. Ana m agbakọbakwa ha ka ha nwee naanị otu ogige. Ha na-anụkwa olu m. Mgbe ahụ, naanị otu igwe atụrụ na otu onye ọzụzụ atụrụ ga-adị. Nna m hụrụ m n'anya n'ihi na ana m atọgbọ ndụ m ka m wee nara ya ọzọ. Ọ dịghị onye ọbụla na-anapụ m ndụ m. Ọ bụ m kpebiri n'onwe m ịtọgbọ ndụ m. Enwere m ike ịtọgbọ ya, nwekwa ike iweghachi ya.
nke a bụ ihe nna m nyere m n'iwu ka m mee. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Anyị bụ ụmụ Chineke azọpụtara n'ọbara Jesu. O kwesịrị ka anyị fee Jesu, bunye ya ebube niile. Amen. Anyị bụ ụmụ Chineke ndị agbapụtara n'ọbara nke dịkwa na Jesu Kristi. O kwesịrị ka anyị fee Jesu, bunye ya ebube niile, bunye ya otito niile. Ụmụnne na Kristi, ọkwa ya ka anyị ji agbakọ mgbe niile. Anyị agbakọgo dị ka ụmụafọ Igbo Catholics ndị nọ na Los Angeles area and beyond. Anyị na-agbakọ ka anyị nwee ike iji asụsụ ala anyị na omenala anyị wee na-efe Chineke anyị ofufe. Ya ka anyị ji agbakọ. Anyị ncha bụ ụmụ Chineke. Ọkwa ya ka ihe ọgụ nke abụọ na-agwa anyị ụbọchị tata. Anyị bụ ụmụ Chineke ndị dịgo na Jesu Kristi ji ọbara ya dị oke ọnụ wee mee gịnị? Wee gbapụta. Dịgo na Jesu Kristi bụzi ebe mgbabanye anyị, ya bụ isi ihe niile nke anyị na-eme, ya bụ mbido na njedebe nke ndụ ndị kwere ekwe. Ọkwa ka ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ nke Ọrụ Ndị Ozi na-agwa anyị na ọ bụ nkume bụrụ ideji ụlọ. Pita Daso wee na-akọwapụta na ya bụ nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ bụ ide nke ji ụlọ. Ha jụrụ ya ajụ, gbagide ya n'obe, o wee si n'anwụ wee kunie. Pita Daso wee na-akọwapụta tata na Kristi bụ ide ji ndụ anyị, ide nke ji niile anyị na-eme. Ọ gwara ka Kristi ji agba anyị oge niile sị, bịakwutenụ m unu ndị niile na-adọgbu onwe unu n'ọlụ na ndị ibu dị arọ dị iche iche na anyị ibu. Ọkachasị oge ugbu a ụwa nọ na ihe nsogbu nke pandemic. Yesu na-agba anyị oku mgbe niile, bịakwutenụ m unu ndị niile ibu dị arọ, ebolu ibu dị arọ, n'unu ga-enweta ezumike. Okwu n'ebe nke ọzọ sị na n'ime ya bụ Kristi na anyị ga-enweta ezumike, mana n'ụwa na a ga-enweta ọgba aghara. Ọ bụ na anyị lezi anya n'elu ụwa nke anyị nọ n'ime ya, anyị ga-afụ ọtụtụ ihe nke na-emeganụ. Wee na-agwa anyị na ọ bụ n'ime nke Chineke ka anyị nwere ike inweta obi ilu ana, maka na Chineke anaghị agharịpụ. Ọkwa ka ekwe aza ji wee na-agwa anyị sị na ọ ka mma ịgbaba n'ime Onyenwe anyị karịa ịtụkwasị obi na mmadụ. Plain truth. Ịtụkwasị obi na mmadụ na-agha mmadụ na-agharịpụ. Amen. Mmadụ na-agharịpụ, ọgbakọ obere ngharịpụ. Na ọ ka mma ịgbaba n'ime nke Chineke, n'ime Onyenwe anyị, karịa ịtụkwasị obi na mmadụ ekele eke, maka na mmadụ na-agharịpụ. Daịdịtị bụ mmadụ ikwusi ike n'ihe o kwuru, mana oge ụfọdụ anyị na-afụ na mmadụ dị egwu. Eji asị na ọ bụ mmadụ ka a na-aya, n'obodo adịrọ mma, n'obodo na-enwu nwoke, obodo adịrọ mma. Ọ mmadụ mgbe ihe ọhụrụ onye ọzọ, human beings
Onye ka ịkwaza okwu nke Chineke na-ekwu n'ụbọchị tata. Ọ sịkwa na ọ ka mma ịgbaba n'ime Onyenwe anyị karịa ịtụkwasị obi na ndị ọchịchị okoroko ịtụkwasị obi na ndị ọchịchị ya isi ịtụkwasị obi na ndị ọchịchị. Nke anyị na-ekwu ndị ọchịchị ọ ya ga-ebugazi anyị n'ihe nkwa n'isiokwu n'ụbọchị tata. Isiokwu n'ụbọchị tata bụ Jesu ezigbo onye nche atụrụ. A na-akpọ ụka nke a n'ọnụnwa ụka nke Jesu ezigbo onye nche atụrụ, the Good Shepherd Sunday ka a na-akpọ ụbọchị ụka tata, ụka nke anọ n'oge mbilite n'ọnwụ, oge Ista. Ezigbo onye nche atụrụ na ezigbo onye ọzụzụ atụrụ na ezigbo nwa atụrụ, ya ka anyị na-ekwe n'ukwe, ezigbo nwa atụrụ, achịcha nke ndị ọma, onye si n'igwe bịa, anyị esegbuola gị. Igwere Jesu Kristi bụ ezigbo onye ọzụzụ atụrụ, ezigbo onye nche atụrụ, bụrụkwazi ezigbo nwa atụrụ. O wee na-akọrọ anyị ụdị ọchịchị Igwere Jesu Kristi na-achị, na ọ bụ onye ọchịchị nwere mmasị maka agamụ n'iru nke ụmụ atụrụ ya, nke ndị ọ na-edu. Ọ bụ onye ndu nwere mmasị maka agamụ n'iru, nwee ihe nwere mmasị nke bụ na o were ndụ ya wee mee gịnị, wee chụọ àjà ka o wee dịrị ụmụ atụrụ ya mma. Tata wee dị mkpa ka anyị jụọ onwe anyị ajụjụ gbasatara ụdị mmụọ anyị ji bụrụ ndị ndu nke anyị, ndị ndu ndị ọchịchị, maka anyị ncha bụ ndị ndu n'ụzọ nke maọbụ nke ọzọ. Bido n'ezinụlọ anyị bụ ndị isi ebe ahụ na-achị ọchịchị, na-achị ezinụlọ. Kedu ụdị mmụọ anyị ji achị ezinụlọ anyị? Di na nwunye bi n'ezinụlọ, kedu ụdị mmụọ ha ji ahazi ezinụlọ ha? Ha enwekwara mmụọ nke ezigbo onye nche atụrụ na-ata afụfụ, na-sacrifice ka o wee dịrị ndị ọ na-elekọta anya mma, dịrị ezinụlọ ya mma? Ụmụnne na Kristi, ọkwa na ụdị ajụjụ a ka anyị ga-ajụ onwe anyị tata. Like mụnwa n'ebe a na-elekọta ezinụlọ anụnwa anya, kedu ka anyị si were umeala na-agba mbọ ilekọta ebe a? Ka ekosi anụ m ọkụ n'obi ịfụ na parking lot anyị dị mma, na ụlọ na-ada maintain ya maintain, na a na-agba mbọ ji nwayọ na-egbokọnata onye ọbụla ọnụ. Ọkwana ya mbọ onye ọbụla na-agba, ma ndị nọ n'isi dị iche iche na parish anyị, ndị na-achị otu dị iche iche, kee ka anyị si were ya nwa bụ mmụọ nke Kristi bụ ezigbo onye nche atụrụ wee na-emekọta ọrụ nke Chineke nyere anyị. Maka oge ụfọdụ anyị na-echezọ na ọ bụrụ Chineke nyere anyị ọrụ n'ụwa, ọ Chineke, ọ bụ eziokwu na emere election, mega elect ma ọ mega appoint, mana a sịkwa na all authorities come from God. Akwanụ Chineke nyere arụ ike, nye ezigbo ọgụgụ isi, wee na-alụ ya nwabụ ọrụ. Ke ka anyị si emekọta otu, society, ministries nke Chineke nyere anyị n'aka? Adụkwa etu olukwado ebe anyị na-alụ ọrụ, ka anyị si were mmụọ nke onye ụka, mmụọ nke Chineke wee na-agba mbọ ịhụ ezigbo onye nche atụrụ nke okwu nke Chineke na-agwa ya maka ya n'ụbọchị tata. Ọ bụkwa na societies anyị nwa, kedụkwa ka anyị nwa si enyere onye isi aka? Ka anyị si enyere ndị executive aka, ndị nọ n'isi, ka anyị si enyere ha aka ka ọrụ ha dịrị ha mfe, ka ọ na-agba iji agha na-eme ka ọrụ ha na-enye ha isi ọwụwa, na-enye ha headache. Ụmụnne na Kristi, o wee wekwado na ya ịbụ ezigbo onye ọzụzụ atụrụ
na-enwe agụụ maka ọdịmma nke ụmụ atụrụ nke ndị a na-elekọta anya. Ọ bụrụ na anyị na-anya n'obodo anyị si wee pụta, ịmata atụ ekwu maka ndị ọchịchị ebe a na ọ ka mma ịgbaba n'ime onye nwe anyị karịa ma ịtụkwasị obi na ndị ọchịchị. Ọ bụrụ na asa anyị skọọ ndị ọchịchị ebe anyị si wee pụta, ka esukọ anyị ga-enye ha bụọ kedu ihe unu chere? Zero ka ọ pasị ka ọ fail ka ọ undetermined ka ọ gịnị? Ya ọ bụrụ anyị n'anya o nwere ewu na ọka ya datị ihe anaghị aga ọfụma. Obodo anyị si na ya wee gbogote ọ dị ka a na-anachi ya azụ mmụọ instead of ịga n'iru. Chekenu ihe dị ka 1970s iji godo maatụ. Chekenu mgbe ahụ onye nkụzi na-egote moto ọfụ ọrụ ya a na-agba ya Volkswagen ma ọ lada, ọ nke na-agba lada. Ama m na ochetele ndị prịnsịpal ma ndị nkụzi nwere ike were ụgwọ ọnwa akwụrụ ya ụgwọ ọnwa izizi ejegoro moto. Mgbe ahụ enwere Peugeot assembly, nwee Volkswagen assembly na Nigeria, nwechie niile ahụ. What happened? Gịnị mere? Ihe niile ahụ wee mee gịnị? Wee nyụọ ka ọkụ nyụọ pee. What happened? Ọ kwụrụ aka okwu nke Chineke na-agwa anyị tata, ndị ọchịchị ị na-eche maka ọdịmma nke ndị ha na-achị. Ndị a na-achịkwa achị a na-alụkwa ọrụ doro ha nọ, maka oge ụfọdụ a na-achọpụtakwa na enwere ike nwa onye ọchịchị na-agba mbọ ka o mee ihe dị mma, dozie ihe ọ edozi. Ndị nọ ya n'akụkụ eme gịnị? A na-asị ya weta ka ekesaa. Ọ bụ naanị gụchigoro ọchịchị ebe a obere ga-achọ ka eme impeach because na ọ naghị eweta ego ka ekesaa. Ụdị ihe ahụ ọ dị. So ọ dị n'ụzọ abụọ, ma ndị na-achị achị ma ndị a na-achị. Ka anyị ncha si wee nwee obi ezigbo onye nche atụrụ na-achọ maka ọdịmma, maka imezie ka ọ dị mma. Ọ bụrụ ya nwa akwụkwọ na-ekpere anyị ka e nwee ezigbo ụzọ n'ebe anyị si pụta, nwee sekuriti, nwee mmiri, nwee ezigbo ụlọ akwụkwọ, ụlọ ọgwụ, ihe niile dị mma, nwee agamniru, nwee ọrụ maka ndị gụsịrị akwụkwọ, and so on and so forth. Kedu ka ụdị ha si anụ ndị ọchịchị ọkụ n'obi idozi ihe, ịchọ ọdịmma nke ndị a na-achị? Ọ gwara ka okwu nke Chineke na-agwa anyị tata, wee dobere anyị Jesu Kristi, weta ekwubala anyị ka anyị na-ele ya anya, ezigbo onye nche atụrụ, ka ọ ga-abụ ihe ọbụla anyị ọna na-eme anyị na-ajụ onwe anyị ajụjụ dịka onye kwere ekwe, dịka onye bi ndụ nke okwukwe. Ka si ejisi ike ịṅomi ya na ezigbo ụkpụrụ Kristi ọla anyị. Ka si ejisi ike ige ntị na nkụzi nke Kristi, ka o wee nwee ike na-enyere m aka ịgbazi ndụ m n'ụwa, ka m wee jisi ike ịbụ ezigbo onye nche atụrụ n'ebe ọ na m furu onwe m n'ụwa. Ka anyị eze Chineke maka amara ya ka anyị wee jisi ike inwe oke anyị ịlụ ya ma bụ ọrụ nke Chineke na-atụ ya n'aka anyị oge ncha. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, Nna dị ike niile, onye mere eluigwe na ala, ihe dị ma a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile,
Chukwu si na Chukwu, ihe si n'ihe. A mụrụ ya mụ eme ya eme, ya na Nna bụ otu ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe dị anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa na-abịanụ. Amen. Ụmụnna na Kristi, dị nwa Jesu Kristi na-agba anyị oku ka anyị jisi ike ịbụ ezigbo ndị ọzụzụ atụrụ na-elekọta ọrụ nke Chineke nyere anyị n'aka anyị ọfụma. Nwanụ ka anyị kọsara Chineke mba anyị gaa. Maka ndị na-agbasa ozi ọma na ndị nlekọta igwe atụrụ nke Chineke, ka ha were obi ịhụnanya na umeanị na-edu ndị aha nyere ha n'aka, anyị arịọ gị dị nwe anyị. Dị nwa anyị n'ụlọ anyị. Maka ndị ndu obodo dị iche iche, ka ha were amamihe Chineke nyere ha na ịkpachapụ anya na-echekwaba ihe olili na mmiri ọṅụṅụ maka ezi ndụ ndị mmadụ, anyị arịọ gị dị nwe anyị. Dị nwa anyị n'ụlọ anyị. Maka ndị na-eto eto na-akwado maka ịkwa aka n'isi na ndị na-eturu ugo mmụta n'ọkwa dị iche iche, ka ha nweta agbamume ije ozi site na amara na odudu nke mmụọ nsọ, anyị arịọ gị dị nwe anyị. Dị nwa anyị n'ụlọ anyị. Maka ndị otu Kristi, ka anyị na-agbasa ozi ọma nke udo na ọṅụ nke mbilite n'ọnwụ Kristi site na obi ebere na obi umeala anyị na-egosi ndị ọzọ, anyị arịọ gị dị nwe anyị. Dị nwa anyị n'ụlọ anyị. Maka ndị otu Kristi gbakọrọ ebe a tata, ka anyị na-enweta ụmụnne anyị ndị na-enweghị ike isonye na nnukwu oriri a, ọkacha ndị ahụ adịghị na ndị enweghị ike ịkụnite na akwa ọrịa ha, anyị arịọ gị dị nwe anyị. Dị nwa anyị n'ụlọ anyị. Maka ndị niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Damas tata, ndị nwụrụ n'ọrịa COVID-19 na ndị niile na-enweghị ndị na-echeta ha n'ekpere, ka Chineke lekwasị ha anya ebere ya ma nabata ha na alaeze ya, anyị arịọ gị dị nwe anyị. Dị nwa anyị n'ụlọ anyị. Ebele ime obi ka anyị kọsaziri Chineke mba anyị ndị ọzọ ga. Anyị bekwara onwe anyị niile ebere, cheta onwe anyị n'otu n'otu maka ụmụnne anyị ndị nọ n'akwa ọrịa, ndị ezinụlọ anyị, ndị parish anyị gị, na anyị niile, n'ihi na anyị na-ayọ ofu ihe maọbụ nke ọzọ. Anyị ncha na-ayọ ọgwụgwọ nsọ n'aka nke Chineke, n'aka nke Kristi, ezigbo onye nche atụrụ. Maria, kichebe anyị n'ibere
mere n'eke Jesu ekwena ka ịla n'iyi ekwena ka ịla n'iyi ekwena ka ịla n'eke Jesu ekwena ka ịla n'iyi. Amen. Baba gonyinya. Kedu ihe m ga-enye ya bụ Chukwu bi n'igwe n'ihe ọma niile mere m mgbe m nọ n'ahụhụ, maka ihe dum o mere m iji nye ya ekele. Otito dịrị ya, eze kasị eze dum. Kedu ihe m ga-enye ya bụ Chukwu bi n'igwe n'ihe ọma niile mere m mgbe m nọ n'ahụhụ, maka ihe dum o mere m iji nye ya ekele. Otito dịrị ya, eze kacha eze dum. Ọgaranya nke igwe, ọdịda dịrị gị, nnukwu ogbenye, anyị bịara n'oge ka ị nyere anyị aka, ose bụrụ ụwa, onye nke gbazoro echiche mmadụ dum. Jesu Kristi, ọkpara Chineke, sotu nwa Chineke, mụrụ ọsọ naanị ya, onye nwere n'ihe onye akpọgbu ya n'obe, obi na-asọ Jesu mere anyị ebere. Kedu ihe m ga-enye ya bụ Chukwu bi n'igwe n'ihe ọma niile o mere m mgbe m nọ n'ahụhụ, maka ihe dum o mere m iji nye ya ekele. Otito dịrị ya, eze kasị eze dum. Aja na-eso, aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-achọrọ Chukwu. Aja anyị na-achọrọ Chukwu bụ nwanyị ahụ na mkpụrụ obi anyị. Nara nna, nara onyinye ahụ gị, nara aja dị nsọ. Nara nna, nara onyinye ahụ gị, nara aja
Raba no na kwaja anyị na-achụbere ga-amasị Chukwu na jike niile ịnara nọ. onye nwe anyị nara aja nke a n'aka anyị maka otuto na ebe afa ya maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị na-esite n'ihe omimi ọnwụ na bitere ọnwụ Kristi na-enye gị ekele mgbe niile. Biko mee ka ọrụ nke a eji akwụ ụgwọ njọ anyị na-aga n'ihu oge niile. Bịa wetara anyị aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Welitego obi elu. Anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị ejewe Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ. Na anyị ga-eto gị oge niile ose bụ ụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ aja. Ya bụ ezigbo nwa atụrụ onye gbochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Nsọ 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 ose bụrụ ụwa Chineke nke dị igwe ndị agha ebube gị jupụtara n'eluigwe n'ala. Hosanna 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 n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara na onye nwe anyị. Hosanna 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 n'elu kasị elu. nna anyị dị nsọ ezi nsọ gị na-eri iri m nsọ. Anyị na ya ka ido onye ndị a nsọ site n'ịkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edu ihe n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ wee laa achịcha. Nye gị ekele na otito ya waa ya nye ụmụazụ ya sị nara m nke a rie n'iwu unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe ha lichara nri anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ n'ihe unu niile ka biko nke ọbara m ka ọgbọ ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihi gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzikọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis, bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa a wee keta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile ekere eke n'ụzọ ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. ụmụnna ka anyị were ekpere nọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otito dị n'afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dị ka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị anyị na-ayọ gị ose bụ na ajọ ihe niile, were ebere niile n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Amen. Udo nke ose bụ gbadoro unu mgbe niile dịkwara gị. feela nwanne gị aka maka ekene nke udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ m, etosiro m ka ịbata n'ime ụlọ m, ma kwuo asọsọ okwu, na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebebe. Amen. ndị nnata oriri ka anyị pụtaba ozigbo, ka anyị pụtaba. Gị Jesu bụ ndụ nke anyị, gị Jesu bụ ndụ nke anyị, bụrụkwazi ịhụnanya nye anyị niile ka nke obi, nyekwazi anyị
Ngị Jesu bụ nne nke anyị. Ngị Jesu bụ ndụ nke anyị. Bụrụkwazị ịhụnanya, ịhụnanya nye anyị niile, ike nke obi, biko nyekwazi anyị ike nke arụ. Anatago m Jesu n'obi, ọ bụ mgbasa aṅụrị. O si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị ya. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. Anatago m Jesu n'obi, ọ bụ mgbasa aṅụrị. O si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị gị. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. Ka anyị ya ịyọ. Ezigbo onye nche atụrụ, biko were ebere gee ntị n'olu anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka i jiri gbapụta ụmụ atụrụ ndị a. Biko were obiọma gị gbakọba anyị n'olili nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ onemone. Ndị nna niile asị ka m lotere ụnụ na ọ bụ eziokwu na ụnụ enwere nzukọ dịka anyị si wee mie na kalenda, mana a na-ayọ ụnụ a ga-enwe emergency meeting Saturday anụnwa, oge eji enwe meeting. A ga-eziteziri ụnụ n'igwe eji ekwu okwu. A ga-ezitere ụnụ nọmba unu ga-eji were banye Zoom meeting. Emergency meeting for ICMO members, everyone, no exception. I wee na-elotekwe nkwa niile ndị niile kwere nkwa dị iche iche, ndị nke Together in Mission, ndị nke Capital Campaign, n'ụzọ abụ n'ụzọ anyị si wee kwe nkwa n'ụlọ ụka anyị ma na the Archdiocese.
anyị na-elote na-ayọ ndị niile dị etu emejutebeghị ya biko ka ha gbaa mbọ ka ha mejuo nkwa ha kwelụ. Ndị tansi ka nwere akwa ha nwelụ maka tansi, ndị chọrọ ya ọnụfụ ịma ikebodo. I wake and ayokwa, more especially we are requesting the young ones among us, volunteers, even if you don't know how to do it, join the team of volunteers to come and learn the technical area. You see our mass is on live screen, YouTube, is on Facebook. We need volunteers, especially the young ones, to learn this and take it over. It will help us a lot. All the young ones in high school, middle school, you will be taught, even if you don't know how to do it. Come and join and you will be taught how to do it, and you help us. And some of you know these skills both in your school, middle school, or even taking them as one of your classes. Please, we need your help. People like this, come and join us and help your community. Onye otu anyị nke rapụrụ anyị mara ọkụ ya, Maazị Tony Ụkatụ, a ga-akali ya ụka ebe a May 8 ka ọ ga-abụ na parking lot ebe anụnwa. Ọ ga-abụ 5 p.m. ka ọ ga-abụ. Tony Ụkatụ funeral mass May 8 5 p.m. ebe a na St. Eugene. And also we are reminding all the communion candidates, remember your first penance service will be also May 8 about 10 o'clock in the morning. May 8, 10 o'clock for the communion candidates, your penance service. Anyị were ohere a wee na-ekene ndị niile na-agba mbọ na-enye aka n'ụzọ dị iche iche n'ụlọ ụka anyị, wee na-ayọkwa onye ọbụla mma nke o nwere talenti nke ya, ọ bụrụ n'okwu ọnụ n'ụzọ ọbụla ya bara anyị uru ka ime ka anyị malụ, wee na-elotekwara ụnụ na parish anyị na o ji nwayọọ na-aga n'iru. Nke ọbụla na-eme baptism, communion, ịgba akwụkwọ, wedding, inwe mkpa dị etu a, gbaa mbọ kpọọ parish fụ ụkọchukwu anyị ka akọwala etu o yesi wee gaa. Anyị were ohere a wee na-ekenezi ụkọchukwu anyị na onwe ya, Father Jude Umeobi, ka o si edu anyị, ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Daalụnụ. Anyị na-ekene mmadụ niile ka anyị tinye n'ụwa ekenekwu anyị ncha, ọkachasị ndị gbakọrọ ebe nwa, mmadụ nọ n'ụlọ, onye ọbụla mmadụ na-ege maasị anyị ebe dị iche iche. Anyị na-echeta ndị parish anyị na ọ ga-adị mma ka anyị ncha na-eyuzu envelope dị afọ anyị na ka anyị wee nwee rekọd na parish, maka na nwere na-abịa ụka ebe a stadium na-enye sọpọt, mana ha na-enye luz, ha enwere ine rekọd, ha nweghị ihe afụ. So ọ bụ na ị nwere envelope, i request envelope, ma i weta envelope ọhụrụ na i gotere na staple ma ebe ọhụrụ, dee afa gị that's okay for us. Ka a na-erekọd oge your support to the church, ọ dị mba dịsie ike. Imove kwene nwe change of address, imekwa ka anyị mara. Daalụnụ. Kịtazi anyị na-akpọpụta ndị mere 80 years of marriage ka ha nata ngọzi ka ha si wee yọọ. Father biko pụtarazienụ.
na mkpụrụ so that 80 years of marriage. Ụmụaka unu kedu ebe ha nọ? Where are your children? Please come on, join them, children, grandchildren, come on quick please. Oh, Fondo, you are one of the group? Okay. Ka anyị gbatịpụrụ aka anyị wee bere ezinụlọ anụ wee bere ndị na-eme 38 years. 38 years of marriage. 80 years. That 80 years of marriage. Oh, wow. Ka anyị gbatịa n'aka ka anyị soro ụkọchukwu anyị were kpere ha ekpere. Anyị na-ekele Chineke, ka gbatịpụ aka anyị na-ekele Chineke maka ezinụlọ nke Celestine na Fidelia Njọkụ, ndị na-eme 38 ha ji wee bibe dịka ezinụlọ, dịka di na nwunye. Anyị na ya ngọzi nke Chineke n'isi ha, n'isi ụmụaka fa, maka aga n'iru ogologo ndụ na arụ ike na mgbaziri nke Chineke na ịfụnanya na ezinụlọ, ka ha na-afụ ịdị mma nke Chineke ụbọchị ndụ fa niile, na-enweta agam n'iru n'ihe ọ na-bụ ife ọma nke ha tinyere akara ya. Ka Chineke jike niile na-eburufe ụzọ, na-eberefe azụ, na-echekwaba afa. Mgbe iji nwanyị nke ụwa ga-agwụchazie, ka anyị ncha nwee ike ilute na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jike niile gọzie ma chekwaba n'oge nche n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Kịtazi tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke April, nke anyị si eme mmasị all the April babies, ndị niile amụrụ n'ọnwa nke April, ebe ọbụla ga nọ na ihe akwụnwe ọtọ ekwụla ọtọ, ka anyị mee ka anyị si eme. All the April babies, you are in the office, you are on the road, wherever you are, we are recognizing you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear April babies. Happy birthday to you. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agwụsigo, ka anyị nabazienụ n'udo. Ekene dịrị Chukwu. Tobedi nwenu mbụ mkpụrụ obi nke o mere m ihe, o mere m ihe, o mere n'okwenye dị mma. Ma ọ na-aṅụrị ọṅụ na Chineke onye nzọpụta, o mere m ihe, o mere m ihe, o